ụmụnne m abalị dịkwa egwu ụwa dị egwu unu mana ndị omekome ejuru ya n'Igbo niile na-agagharị ụkwụ onye ejide nke gbapụọ wee bụrụ ya nwanne anyị nwaanyị gbanarị nnọọ n'ali ka ọnwụọ kpaa ya pịa Chukwu wee zọpụta ya haleluya praise God. So ụmụnne o wee sị m nkịta na ọ gbanarịrị ndị omekome ya bụ ndị ọgwụ ego na ọka etinyekwa isi n'ọgwụ ego o wee sị na ọ dịgo 35 years ọ nụrọ dị onye nke bịa disappointment ukwu na nke nta o melide ofu onye siri anya dị ime ka ọnụ ọnya o wee dụkwa ime onye ahụ gbanarịkwa ya si mba na ọchọzikwa akọ akụkọ n'ime na ọ kọrọ akụkọ o wee si mba na ọ yara ewepụ afọ ime na o tego o wepụrụ afọ ime na egwu na-atụzi ya oke onwere di onwere nwa o nweghịkwe ndị o nwere nwa ka ihe ọ ga-akọ ọ bụgụrụ sọ nwa ka o jide n'aka ihe a ka o mee o wee bụrụ afọ ime na-aga si na afọ ya ka ebuchekwa ọfụma nwoke ahụ fia gbakpọ wee si na ọ laikili ya wee dulie egonyechie n'ihe bịakwa mbọsị ọzọ dukweli egonye o wee bịa nke ịtọ si anya bịa malibi ọ bịa ka eji ịmalibi ozugbo ọ pụta wee nọrọ ana bata na ebe nwa ọ bata o si na obi o wee nọrọ ana nwoke wee si ka o jee enu o wee jee enu ozugbo amịlị na-akpịa ịma na ọ si onye dị ime amịlị na-akpịa mgbe niile so amịlị akpabazi anya o wee jee mmeghepụ ụzọ ebe ọ si na ede toilet o wee baa ebe ahụ ka onye ọnwa amịlị o wee fụ nwa agbọghọ bịa lụrụ ino ekerugecha aka azụ wee mechiche efe ọnụ nya kechiche efe ọnụ kechie efe anya kerugere aka azụ so arụ wee maba jijiji ọma kpalịkpalị na-amazi ya o wee jidesi onwe eke ozugbo nwoke na-abịa o wee tibe mkpu wee si hei afọ na-alụ ọ na-etisi ike si na agwakwala ya na ọ ga-amụ nwa this week nke ụda na na-ebe na-eti afọ ma nya uwe o si na ọ na-eti on top of voice ya na-ebe na-amalụgharị na-agwa nwoke na-asị ya na asị na ọ ga-amụ nwa n'ime this week na ọkwa lebo nya nwoke wee dulie wee dufugere wee si ya ngwa nya jee ka ọ mụọ nwa ịghọtago maka ọ si na nwoke ahụ kwekwulie nkwa si na ọ ga-anụ ya nụkọrọ ya na nwa abụrụ nke nwa azafia ebe ọ bụ na onye gbarapụrụ ya onye chinu ya gbarapụ ya na nwa ka ọ nụkọrọzie na ọkwanye ya ka o ji trọst nwoke na-ekwuye n'ọnwụ ya haleluya ụmụnne biko sekwuli na ekene Chineke ndị welie shiala ụmụ gị ndị agbọghọbịa ndị aka nụrọdị shiala ndị frens gị niile na-agbụ nọkwa n'akịlịka ndị a jụrụ anyị Igbo ọkwa onye nke gbapụ a na-ekwu maka nke ọkwa ka ezi afa nwoke ahụ aka gbapụcha ike mbọsị ya ka ọzọ bịakwa ya fa jugokwa anyị Igbo niile nnọọ ụmụnne onye ọbụla zọkwala isi onwe kesaeni afa m bụlọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Eliza ka nsi ewetela ụlọ ozi ọma nwanne anyị nwaanyị bịa gbuwelu m nkịta ndeewo na oke emesịanụ.